Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Dịka onyeisiala Tinubu gbara afọ 3 taa n'oche ọchịchị, o zigarala ọhaneze ala anyị ozi pụrụ iche bụ ebe ọ nọ gwa ụmụafọ ala anyị na ya nwere okwukwe n'ebe ha nọ, ma kwa ọhaneze nkwa na ịchụ àjà akụnụba niile nke ha na-achụ kemgbe afọ 2023 agaghị abụ n'efu dịka ọnọdụ akụnụba ala anyị Naijiria amalitela ikuru ume ndụ ka ọ dị ugbu a. Obi onyeisiala site n'ọnụ onye enyemaka pụrụ iche onyeisiala n'okwu mgbasa ozi nye ọhaneze bụ Temitope Ajayi akwala onye ga-eji aha pati ADC zọkwa onyeisiala bụ Atiku Abubakar emo ugbu a, ma gwa ya na ọ gaghị achịta aja ọbụla na ntụliaka elu afọ 2027 ya fọdụzie ma onyeisiala Tinubu aka na ntụliaka elu ahụ n'ihi na o nweghị amara n'iji n'otu so Buhari n'afọ 2015. Otu onye ndọrọndọrọ ọchịchị ọnụ na-eru n'okwu n'ime steeti Rivers, Ateta Obida-Side, akọwala nzukọ Atiku Abubakar na Rotimi Amechi nwere ụnyaahụ dịka nke dabara adaba n'ihi na ọ bụ ihe dị mkpa imezi adịm na mma ha abụọ iji nwee otu obi na achọmnta ntụliaka elu pati ADC. Aka na-achị steeti Ọyọ Seyi Makinde akwala akwa arịrị banyere ọnọdụ enweghị nchekwa n'ala anyị ma gwa ọchịchị etiti na ha kwụsị ịdọla ụkwụ azụ n'ihi iwu ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogo steeti iji lụọ agha megide nyija ndụ ọha na eze. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.